Bone n'odogwu obere nwa na-ebecha agwụ mbọ nwa mụrụ na mma na n'ebe anyị mba na-abara agwụ Igbo kere onye mụ na-ekwu okwu ya bụ oke nwa ndị mbụ na ndị egede jiri n'anya aka nwafọ Owere Ezukanị nke dị n'Olumba South na Anambra steeti ka mụ na-ekwu okwu ya odogwu nwoke Ifeanyị Chukwu onye ọhịa dịrị mma bịa nụrụ olu m Happy birthday in advance Happy birthday in advance Happy birthday in advance Ifeanyị Chukwu onye ọhịa dịrị mma na-asị m na ọhịa dịrị gị mma maka na eziokwu na ife dị mma na anya kwanụ nwanne ka ọma bụrụ ya mere eme ebe i chetara ụbọchị ọmụmụ gị na-asị m na onye nwere ihe cheta gị ọ gaghị ekwe ka ife eleme gị maka na ibirigbo na ọka mmiri magbu eze ihe akwakwa ihe nwe ka mụ na-akọrọ gị o azụ m na ya dị ka echicha na ya agwụ agwụ na ya dị ka mmiri nwere onye iro na ya dị ka osimiri ata na ya acha ka akụ mega ya da ka akụo nwuo ka ọkụ mega ya nụ ka ọkwuo zụọ ka ahịa mega ya na ka ahịa ka mụ na-agọrụ gị agọrụ azụ m na tata bụ ụbọchị afọ ya fọtara ihe ọma obodo ọbụla na-azụ afọ onye ọbụla na mma azụ m anyị gbuo n'aka nne na anyị egbu na mma anyị gbuo n'aka ekpe ka anyị gbuo na mma Ifeanyị Chukwu mmadụ onye ọhịa dịrị mma Happy birthday to you